Nai. Nai ke fozi. Nai. Nai ka nwetenu nikile ki we nwo n'ogwu o. Onu nai. Nai emekwana mefa o. Biko ha nwetenu nikile o nai. Chai. Nai. Chai. Nai ke fozi. Nai mesanu mepele no. Hey adiku. Nai biko nu. Nai biko zienu. Hey. Nai. Biko emela m otu a. Nai biko na emela m otu a. O nai. Biko zienu. Kanyeli gini kiwe mo. Hey. Hey, apakute mo. Because you know, can you give me key where more? Onubogu omu. Akude one day nwoke omu. Mesa puke na anya, me anya wa kefu no on one day nwoke neku. Me pa anya, kefu. Akudo. Akudo one nwoke. Omu na eku na ma ne fi neku. Ai biko nu. Chukwu aloka. Iwe chi na every manata. Chukwu aloka. Onwere ife ya eme. Abiagom. Akudo. Wale mo onye dị ka nwa. Adị ama si na nwoke anatara ije. Ekwuzina. Esogbu n'onwe ya. N'ego ọ ga-eji ma akwamozu. Ekwuzina. Asị na-achọ dike. Ekwuzina. Na onwere ife ya eme. Afere ya. Tagwom onwere ife ya eme. Onwere ife ya eme o. Akudo. Ya ngwele m anana abụọ. Mba ekwuzina n'ife a biko nunu. Ya lee anana abụọ dị n'ọsọ nkene. Mba nunu. Ọ bụ na ụda anana abụọ nwe zuru. Ya lee abụọ ịbụọ dị na nkwọ. Nwanne nwoke. Ọkwa maka inedo nwa nwoke anya na-enedie mana ife enwe ị na-akwado emenya biko. Ekwuzina ya. Biko Kelly. Biko Amina. Hey! Amina. Oso, akire. Hey! Onubogu. Hey! Onubogu. Hey! Hey! Onubogu. Hey! Onubogu. Hey! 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 Oh! Alweme. Alweme. Hey! Onubogu. Odeka maka Ema ni rofu ogologo uzo. Biko siano. Biko. Utaka de basi. Nwanne nwoke. Iwasikira pwai. Hey! Kedu no kansi wee ko. Ew!
Dike edo iru ofu ụsọ. Odo iru ofu ogologo ezi. Dikana. Hey! ONUBOGU. I'm na road. Ife maka ya wee bịakwa n'ọgwụ na anaba m lara ụla wee chee ife nwe wee sị n'ọdụkwa n'ezigbo mkpa na anyị kpọrọ onye dịka mmanya ọ gwara taba maka na asị ka izobe ya ezobe ele mgbe anyị ezobe debie maka na otu okwu n'ikolobịa ya ka m ji wee tụgharịa uche wee sị ka m bịa anyị bụ onye n'igwe kedu iji akara igwe ya ka mpịkọrọ ọ bụ n'ebe o dere n'arụ aja ngwazikọrọ m ya ka nwata ebie n'ọkwụrụ eche ndị ife anyị etifusebe arụ okirikiri asatọ atọ asaa ise abụọ asaa isii Om ya babar, on est bien là. Hello? Allô? Eneku. Oh, mu neku. Akudolu ngwa nwanne nna ino. Ah, nna. Kekunu megwa. Ayi dị nnọọ ayi dị nnọọ mma. O nwere o ya dị mkpa nne na n'ịnatala ụlọ nwere ife dị ezigbo mkpa anyị akpa. Kwambia izu gara aga nụ. Ama na ịnata mgbọsị gara aga nụ. Mana nke nwa nwe ka o si gbatakwụrụ anyị chọọ ka ị bịa ọgwụ nwere ife dị mkpa anyị akpa. Onna Udo adịkwa. Ọmbọ nwere ife mekarịsị nwere ife mere udo dị. Ịbịa ka anyị dịka isi ọnụ nwa m. Ememili n'ọkpa echi niile. Gbara taba. Echi? Ọ dị mma nsogbu adịrọ. Onye nwa ya eduli ya ọfụma ma ị na-abịa ngwanụ daalụ ozugbo nwaanyị ebe si na ozugbo ibegide akwa bido tata luo echi di ya ma mpụta ozugbo ọkwa nne ya anọ nya ife ya na-atụ alụ kịta ahụ ka esi tinye ya n'ana
ibegide akwa kita welu echi di ya manata nwanne nwoke ọ manata ti ini ife nkwu otuo anonya nwa nke ahụ eme m Onyedika Nepụtago? No. Maybe you see that. I got enough money. If it's a onye ada akwụ. Oh, then ya no. Oh. Nna ya jide. Akwa iwete ọ maka mgbakọta niile akwamozu. Nke enwa bụ maka ụmụnna anyị ife dere ebe a bụ maka ụmụnna anyị ya ma o ji wedị nwa felefele nụ onwekwa n'ife dị ya Mana nna anyị biko kọnekọ Mama? Ị nọkwa ya? Ife na-afụbu n'akwụkwọ na-atụ m ụjọ. Ya mụrụ m ọ na-eyi m oyi n'alụ. Ife dogoro n'akwụkwọ bụ 1.2 million naira. 1.2 million naira ka e wee kwala ụmụnna anyị ozu. Mụsa ya akwa nna m. Nye ka nwanne nna m nọ ebe a na-asị na nọọdụ fecha nọọdụ felefele. Ha! Atọkana m ebe atọkana m ụdị akụkọ a kịta ahụ. Ọ gwara maka akwamozu nna anyị ka a na-ekwu. Ka ebe nye ya nke a gafere na onye ya ka nwa m. Ọnụ nna anyị ka a na-ekwu maka ya. Imere ọga. Chelo Onyedika chelekere. O ego ne ụdani one ka nwanne mbọ n'ụbọgwụ sisi le ka njikọ ya. Ụdani one. Ime ya bụ nna ya bụ ọ sị na anịna ka ya ya. Ime anịna o wee melite mgbe na akwamozu. Deme. Ebe ọ dị na mmiri igwe. Nezi n'anya. Ebe ọ dị na afịa nkwụ. Ka atọ alụmalụ ndị ya ego ka ele ndị ime mgbe na akwamozu oke. Asị! Mama! Ibu na mmiri ngene ibu na afịa nkwọ ọnwụla ga-abata anyị aka ke nke bụ ile anyị ofu mbọ nnọ ke wekwa ofu onye maka ife na-ekwu esi anyị nọzi n'ọkwazila ya akpọzi na aka nnukwu na mmata ọmụdị aka biko atọkwa mụ na ụtọ nkịta atọkwa mụdị aka ahụ Onyedika nwa, wetuo n'obi gị. nke nwetu obi Akwanụ nne gị na-agwa gị. Ọ na mabụrụ nne gị. Biko maazị Azụko biko ewere iwe. Mmesa nkọwali otu esi ghọta. Ọ nwatakịrị. Anyị eji nwaanyị kọwala biko ewere iwe. Ife a na-agba mbọ bụ ka akwa nna anyị kwachapụ ya. Ụna nkiri ka ọ ya dị n'ụbọchị a na-akwa ozu. Ndị mmadụ na-asị na anụ adịrọ n'ofe. Ma ọ bụ eje mụta nwa ewu nwa dịka mpịampịa ewu. Ọ bụla ka eji akwa nwanne m nwoke mba na ọ ya mere m. Ọ ya na-agbọtụ na-atụ atụ. A na-anụ ya na mba niile na-anụ akwa nwanne m nwoke. Ọ dịrekwala anya ya elele na gịnị ka a na-apịlị ya aka. Onyedika megeke n'anya ike ịfụ ife a na-ekwu ka anyị kwachapụ kene nwoke ma akwachapụ ya ọfụma ka ụwa nụrụ na-akwala ozu. Ọ debela anyị onye mgbe eji lesi ya 1.9 anyị na-agba ma nwa mfe nwa ozugbo nwa mmekọrịta mgbanwe kaka nkọlị ebe a nzi wee kwa anya mana ogofu a na-ekịta na mgbe nnakwado ego ọlụ oyibo ka m sị ya nna enwefe ige nka nwere ọlụ jee gba mbọ ka ụmụazị ibe m ọ sị m mba mara nwakwa anyị mana ọ lee anya na ada eji ego anyị azụ afịa na ya agbaghị n'alụ na afịa ọkịta ya na ọsị ga-ewere ego anyị wee kwa anya ọ bụla eziokwu Onyedika etifusizi n'arụ ebezina na nna iji na-enyere ya ego a na ka iwee bido afịa ịnụka ikwuli esi na ọ sị na ego a na-aga n'afịa unde mama akwasi ozu akwachasị anya fuketa neka ngwagile chukwu kelakwa igbo enyekwana mmiri ọya o nwekwara ike onye maka chukwu si eme akwasị anya bụ ozu ị na-agharịkwa ebe ị nọ vam afịa ya enwere ọkụ ọ na-ele vam ọ bụrụ na nna ya n'ọlarụrụ ụlọ ọfụma akwali akwachapụ ya ọfụma chekwa uche chee uche ọfụma nwa m
ife na-efe ọbụla mere na-emere na nkịtị onwefe m oji ọkasị na ọmụ ugwu mama ihe nka na-ekwu bụ na mụnụ na-akwụrọ nke ahụ na-ekwu elan wee gbuo ozu mụnụ na-akwụrọ na nke a chacha nekwe na akwụ n'uwalu isi m na nwatakịrị ọ bụ ya tụgharị na nwaanyị ime kọwakwala ya maka na ife na-emekọ bụ ka ọ dị mma akwamozu nwe na ahịa kwụ akpọchasị anya ọfụma nne ya debela anya ya elele na kedu ife a na-apịli ya aka ọ gwara maka na ịbụ nwunye m ozugbo ewelitere nke a ozugbo n'ife nna gwa bụ na ihe agwa nwa nwatakịrị onye ọdụ ozugbo ozugbo ife a na-ekwu kịta bụ ka etikwa ozu na ọ bụrụ akwa maka na ego ya ejikwa ya dị anyị dị na ka ife a na-etifisila arụ ozugbo ife a na-ekwu kịta bụ ka esi mụ anụ ọgụ m ife ndị ọzọ ya na-adọli eburu na-aga a na-enyo ana m emerụ mkpọtụrụ nwanne m nwoke ka a na-akwa ozugbo kele enu ife nkwu iji fụ ụmụazị kịta a na-ekwu n'elu ife na-ekwu na ife amụzụ ife a na-amụ kịta nke akwụkwọ nnọọfụ Amobi, ọ dị gịnị ka ị na-ekwu ihe a? Iwu n'obodo a keke nwere aga mata ụgbọala gị ka ụzọ ga-esi aga ọrụ a Obi dịka gele anya ọnwụ naanị gị nwere ụgbọala n'ime anya ncha ọ nweghị ihe ọhụrụ dị omimi gị bute ụgbọala gị ka anyị ga-weta ihe ọma anyị Amobi bịa hụ ụmụnne ọbara m na-ahụzi ọkụ ahụ m na-ekpozi ọkụ akwadosigo m maka igwe anyị ejeje agha n'ihe abụrụ na-agba aka achụ akwadogozi m maka ife ọ bụzi mana ọ bụzi ụgbọala ji ụgbọala nwanne aka maka ụgbọala ife niile agbara agba ogere egwu uche m ga-ebupụta ụgbọala onye isi chọị katịkpa ọzụkwa gị wazi katịtị ọgụ anyị ebubizila ya ọnụ onye dị ka esi n'esi mgbodo ogwu anya na-agwa m okwu ka ụmụazị maka gịnị ọ naghị ala otu obi jiri nwayọọ onye dị ka a na-ekwu na akwara nwatakịrị ka ọ ka bụ nwakwanụ ka ọ ka bụ aka takwara anya ọta na ọnwụ nne ya ka nwụchisiri ya na-ahụ oyi ọnwụ nne ya ka nwụchisiri oyi niile ka na-adịghị anya jiri nwayọọ otu obi ọnwụ nne ya ọ na-anwụju ya arụ oyi o wee na-agwa m okwu ka ụmụazị alụ na ahịa ya ọ na-agbakasị ya arụ nne nne ya gwara m na ọ bụ ka esi chọọ anya fụrụ ya si na ụda na ịnọ kwekwa ya kpochapụ ya ọfụma na-eme ka ibe na akara aka uru na-ejide kwa gị na bọọlụ na-arụ ọfụma unu nwee ike mee ihe ọfụma na akwa n'ụzọ ka anyị nwee ike wee gafee ka m ọ bụrụ na adụ ya ife ya abalị abakwuelu m na ozu ugbo ozu m kwa nwanne m nwoke ọ na-agụrụ m ụda na ofu ebu Nneka anyị nọdụ ngwa n'ebe a anyị ebugo oge ebe a nlezie n'ife a ọkụ
ibe nwanne papa m ya ụzọ o si aga na-abata nwa ma onye ọwụ ọ ka ga-agafe ebe a nwa ka ahịa kakwa mkpa o chere Nneka ọ dị ka nwoke a ka ya esi ụzọ aga nwa na-agwa gị ụmụ ụzọ ọzọ ife a na ebe a na-akọ abụrụ ife na-ekwu okwu ya ọ ga-adịrọzi si mebe efugu ya ihe Emeka na-ekwu maka na ụtụ ebe a mụ anụ kịta ọgbala m na-enwuzi ọkụ oge adịghịzi n'ụlọ taa bụ ọdị ọkụ ka ọlụ anyị o bọkụ ụtọ ka anyị si elu o ụmụnne oge adịghịzi n'ụlọ ihe akakwana ma dị mkpa ọkwa nwa wetara ọrụ a nna gwuru na ọ ga-esi ebe a gafe ka Jos chọta obere oge biko o wetuoro m oge ka isi wee kwụnyelụ ndị a kwụnyelụ nwanne nna m Akụde na ndị osi na-aga eji nnọọ 1.2 million naira wee kwalụ ndị ụmụnna ozu ka isi kweta nnọọ dị ife ama ọ na-akpa ị ka ọ ga-esi pụta kedu ife na-echegbudula onwe ya igotesikwa na nna anyị gwara na mgbe ọ nọ ndụ na anyị ga-ele anyị nọ ka wee mee maka mmemme akwamozu ị na-afụkasịrị onwe ya mama nna m unu si nọọsụ si lee anyị nọ unu makwa otu anụkwa m ọ bụla gwa mụnwa echefugo m unu si nọọsụ lee anyị nọ nke a dị ụdị iche mana ihe na-ekwutata bụ na nna m anwụgo n'ụlọ ọnwa kịta ọ mma bụsị nna na onwere onye ga-anwa anwa onwere onye ga-anwa anwa kpatụ ofu mkpụrụ anị aka mepụtara anyị nọ isi na ga-eji wee kwa nna m onwere onye ga-anwụ ya anwa mana ọnwụ mana ndụ onwere onye ga-anwụ ya anwa ọ mwapụ ya ịbụ nne m mma ego ịmụ mụ ịbụ nne m ka m wee gbaa mbọ wee fụ na nne ga anya ọfụma ihe m na-ekwu Chukwu echiche ọ gwara gị alụlụ nwa mma ka ịkpọrọ ego enekwanụ gị anya papa nọọsụ kịta ọ ngabụzi di gị ngabụzi di gị nke efu ata ata ka m nwenekwanụ gị anya ọfụma eriri mkpụrụ a na-ene ọnwa anyị nwere ọgwụ anyị anyị agwụ kpamkpamkpamkpam unu nọọ biko na nna anyị na-agbakwanụ mbọ anyị ga-abụ emenumo Chimekwe nke bụ na a ga-eji 1.2 wee kwa ụmụnna anyị ozu sọsọ ozu ụmụnna anyị ndị ụka kwanụ ya maka ndị enyi si ka ife a ga-emezi ndị enyi ọ bụla eziokwu ụlọ ya nwụ ya afọ ọmọ gịnị ada gịnị ka ị na-ada na gịnị ada mgbe ụfọdụ ama m ihe na-eme ndị mmadụ onyekwa ka ihe nwa na-eme onye dịka anụrụ na ọ sị na ọ gaghị ere anyị ọbụla wee kwa nna ya ọ gaghị ere anyị maka gịnịkwan ebekwan ka ọ chọrọ isi weta ego o ji akwa nna ya ịma nke na-ewekarịcha m n'ihe niile bụ na nwata nwoke amaghị na ọ ga-enye nna ya akwamozu pụrụ iche ngwagwanụ m gịnị mere na ọ chọọkwa n'inye nne ya akwamozu pụrụ iche tụọ anụ m nụ n'ada o nwekwa ka ọ dị o nwee ka ọ dị eziokwu amago m ihe m ga-eme ndị mmadụ
ọ gị na-emekwa iwe na-ewe gị na-ewe gị ọkụ maazị akụde ka a na-akpọ mere gịnị wezi onye dịka ha lesisi ana niile ha nwere ka e wee kwe nna ha Chineke mee ofu onye ozu ofu onye ka a ga-elecha ana niile enwe wee kwa ka eresi ala nya Akụde gwara onye dịka ka eresi ala niile ha nwere ka wee kwụ onye nwụrụ anwụ ifu gị onye nwụrụ anwụ gonụnụ amamụdị ọkụ bụ ibe eresizi ala wee kwazo onye nwụrụ anwụ ndị gị ndị emezikwa m gịnị bụrụ m ike ịkọwa mba o kedu ihe ofu onye o mba o nwekwa otu ihe nke a o nwere ka ọ dị mba anyị ga-amụ ihe mere a ga-etinyekwu ya ọnụ anyị ga-amụ ihe mere ụmụaka ga-elesi ana ha tofutezi ịchọ ịlụ ụlọ ha lụọ n'ebe ha lụọ n'isi m kedu ebe ha ga-alụ ka ọ ha eje chọọ ana a ga-ego ma ha nwere ana ewelesisi ana niile a ga-amụ ihe mere ya maka arapịa ife emebi ya Akụde siri onye dịka ka eresi ala wee kwụ onye nwụrụ anwụ ife njikwa ife a ka amara ife mere ya anyị mechaa ka anyị gafe nwoke ọkwụ ya ehe nụ ka anyị tukene ya ajụ n'okwu ahụ okwu o nwere ka okwu ahụ dị ọhịa ị ga-eme nne butuo m nwoke nwoke jụrụ ya ewesi n'iwe emesịa agafe ya ọ dịgo mma ka ngwa gị maka naanị anyị na-ekwu okwu maka na okwu nghọta na Akụde aghọgide gị aghụghọ jegide ije azụ niile ọje gwagide nne gị wee kwete ka ele ana ya bụ ife na-ewute m nwanne nke efi nwere ụkwa onye dịka nwanne m o nwere ihe ọzọ nwere ikwu n'ihe a na-abụrụ ọgwa ifuru anaghị na-asị gị ka ere ọ bụrụ na imegide ihe a na-eme na kịta wee ree ana gbazikwa aka Amadịka ga-asị ofu ya ji so ụgwọ erekwara ha n'ala ọmụkwụ ihe ọzọ jizi ụwa ịgbazikwa aka ihe na-eme ka mara bụ biko ihe ọ bụla a na-agwa gị maka ire ana sị ha na-adị ere na mere ana ahụ ere na onye bụ ka ịka ọ bụ ihe na-agwa gị kịta onye dịka n'ime ere ihe nwere ike itinye ọzọ dịka ibia ọ kwere nghọta na ịma na ịmụ obele nwanne
nwanne nwoke ọ kwụchakwa ka ọ na n'ọnụ Yen na toka mkono kwa sinkata tabu na fanya nye poku ya. On lega batu yaka. Ona god. Ani kuya. Hey. Asina on lega batu yaka. Onye dika Amune kuya. Odogu. Okita ki kwuru okwu ka nwoke. Amune kuya. Ihe ọzọ nchọka okwu. Ife okwu anyị kwuru ebe a kịta. Biko na ya osi ike. Ka ọ dụtụ otu anyị si ekwu onye ya bụkwa na etinye ofu onye agasị gị nke maka na agerekejerezikwa ya esi ya ngwa biko onye ọbụla na-ekwu echikwa ma nwanne echi kwuru gị enu kwuru gana si na ebe foka ekwu na ama ere achọrọ m ihe anyị kwuru ebe a ka o sote anyị sikwa okwu ya wee dị On lega batu yaka. Chido kumbo. Onyi na ya mmanya kwa Onye nzi na mo na nwanne. ife anyị kwuru ebe a kịta afọ ejikwa kwa mụ hapụ nọ nke mmanya afọ ejikwa ihe ngwa ekele dị n'Chukwu nwatakịrị a mechie ekwete ọ bụrụ ife anyị bịa kịta asị ka ịla ana awọrịa ya gara ana ịchọ ọgwụ ya rịbadị ọ nwoke kwenu nke obele kwenu amabozi mmadụ amarozi ụlọ echi ha tụziara ụmụ ha mmadụ nwụọ ere ana wee kwụ onye nwụrụ anwụ ndị dị ndụ emezikwa enukwana na na-akwado akwamozu maazị Ọnụbọgụ ọnya ka m na-agwana gị kịta ị ga-aga ilu oke ịkọwalụ fifi na-emekarịsị daalụ Arize ga-echi ka ngaba maka akwamozu m chọrọ ime ịma na m nwa na-ese dị ihe onyonyo ya ka m jizi ya ka m ji ka m ga-afụ gị mbịa n'ụlọ mbịa na ngabịa St. Paul. St. Paul Nkaya. St. Paul Nkaya. Ọ ka ịgbanụ gị n'ọnụ nọ ebe a na-akwụkwọ. Ịgbanụ gị n'ọnụ n'ọnụ ọmụma ka ọ si gotalụ nke a. Ọ gụma ka ọ si mee onwe onye ọzọ ọ gụma. Nke mba ife a.
1.8 million naira. Ka ọ sị na gị wetalụ nke wee nye ndị ụka nni na mmanya 1.8 million naira. Ana m eche na nke a bụrụ nke maka mụ na ya akarị mgbe m bịa mụ na ya akarị ọfụma. Mba ọ gị nwa akọsị nke nwa 1.8 million naira. ezigbo nge yara ka nnawa Daalụ nne nnọọ. lotekwe maka ihe ya kwanyere ụkọchukwu anyị n'ụgbọala ya ọzọ mbelife kịta mkpọgezigbo iyi ewepụ na na-eche ya igo mkpọgezigbo iyi ndị ikwugodu nke o weta ọsị nkwụsịrị ga-etiri ụkọchukwu na n'ụgbọala ya ka ife ndị na-akpọdo agụmozu n'obodo a ego ndị ụka m gbakwute ndị ụka n'ụdị na ọkafa sụọ mụ nabata m azụ nwata gị na-enwere ife ọnwa nke dị iji 1.8 million naira wee nye ndị ụka nni na mmanya ndị a bụ ezigbo ekwensu. Okay. ma bed ebe a na-adịghị ozu dozicha anwụ ọ dịtụ mma n'anya ka ndị mmanụ na-enye m ọrụ onye imu onye dịka Chukwu ọ bịakwanụ maka idezi ebe maka mmemme akwamozu edoziela anyị ugbu anyị maka mmemme akwamozu Nzetara na ekwentị ya nụmere akpọ onye Iji akwụkwọ